akwalele kamune benebe Ichu wamuna chimusaga Ijawele okwaya kamina yo Aijebe Ainaba Aijebe Ainaba Ufuobi kaiji ejona Aijebe Ainaba Nenu wasi adenu Imaline chiga bono Igbo wibe kelekwa m unu onye unu na-alụ onye ụlọ Dominic Agaluke Omunwa, the founder and also the president of this union, and I've been the president from the day I began today. By the special grace of God, 2020, someone else that will do better than what I have done, that will take you over. Igbo Igbo ekele m ọ ga-adịrị onye ọbụla mma ebe ọbụla unu nọ. Aha m wụ Mrs. Bernadette Kelechi Okoro Bosco. Awụkwanụ m ofu onye n'ime ụmụ nwanyị awọ mma nọ na London. Dịka anyị na-emekwa ọzọ orukwanụ ọkwanụ ụnụ ka anyị ga-akpọ. Anyị akpọọla ụnụ before ụnụ aza ya oku. And nụnwa na-ekwu okwu a dịka Director of Socials ụmụ nwanyị awọ mma nọ na London. Wụrụkwa chairperson project committee a anyị na-achị ime. Anyị bidoro ememe na-achọkwa imecha ya. Ya mere anyị na-asị ụnụ ụmụnne biko site n'ugwu na ndịda mata na bịa nyere anyị aka. Nke unu nyere na anyị enyere na mbụ anyị ejikwere na ya tinye n'ọrụ. And onye ọbụla gara ebe ahụ kịta ga-ahụ n'ọrụ na ebe ha ya arụchana ụlọ ahụ dara ada. Mejikwe ni everywhere ọfọzie itinyechizi ya ihe n'ime ka e wee ike nyefee ya ndị ụlọ ọgwụ ga-ejizi ya letewe ndị ọrịa nyocha ilete. Ọ wụ ya ihe anyị na-akpọ ụnụ bịa nyere anyị aka. Ọ ga-amasị anyị na ụnụ zara ya oku otu ọnụ kwụsịkwụsị anyị mbụ. Like I said earlier on, it's just to consolidate what we've started. And you people have done a great job by supporting us in the first place. And I believe you people will do more this time around. God bless you. And n'otu aka ahụ dịka Director of Socials, ana m ekwu ụnụ nkwa na ihe e ga-eji enye ụnụ eme ụnụ obi ụtọ juru eju bara abara. And ụnụ makwa na onye isi anyị wụ Chief Ololo Dominic Agaluke. Ọ ma ka esi akwa mmadụ, ọ ma ka esi ele ndị mmadụ ọbịa. Ụnụ bịakwa ihe oriri bara abara nụrụ anọ inye ụnụ. And ihe obi ụtọ unu ga-ekirikwa ma ihe dị iche iche unu ga-eme juru ejuru bara abara. Igbo Igbo ekele m unu udo dịrị unu. Aha m bụ Mrs. Patricia Onwenu, onye mgbasa ozi nke ndị awọ mma women UK. Anyị na-akpọpụ unu n'ụbọchị 21st of September n'ime afọ unu bịa nọnyere anyị kwado anyị maka ihe nke anyị na-eme n'obodo anyị bụ awọ mma ịkwado ime ka ụlọ ọgwụ ụmụ nwaanyị bụ nwa na nwa ka ọ dị n'ụdị kwesịrị ịdị. Anyị arụdobe ebe ọ nọ kịta ma anyị chọrọ ka unu bịa kwado anyị ka anyị ike ịzụ all the necessary equipment iji kwado ụmụ nwaanyị mgbe ha ga-amụ nwa, iji run unnecessary tests, mee necessary scan ka ha wee mụọ nwa ha n'udo bụrụ n'udo. Because ọnwụ ụmụ nwaanyị n'afọ ime eruga n'ụlọ. N'agbanyeghị ofu aka ha kwa other department nke anyị na-akwado okwe nke ndị mmadụ onye bịa for any type of test, ihe ndị na-eji iji run all the necessary tests iji kwado okwe doctors ndị na-arụ ọrụ ka ha wee rụọ ọrụ ha ka o wee chee nke ọma. Ya ka anyị ji bịa n'ụbọchị, ya ka m ji na-akpọpụ ka unu bịa nọnyere anyị n'ụbọchị a. Ọhaneze ekele m unu. Aha m wụ Mrs. Cherem and ọmụnwa wụ
aka na-edozi akụ. Ihe mụnwa na-ekwu unu nkwa wụ that a ga-eyuruziriri ego ọbụla e nyere na ihe maka ihe eji eme dịka otu anyị si wee yuzuo ndị nke e nyeburu mbụ. Ihe ahụhụ ọka izizi ihe ewu the second time anyị na-emezi nchịkọta ihe because na ihe dịka otu unu ga-esi fụ na vidio na ihe niile ahụ anyị emechaa ya before but na ozi imezi ihe nchịkọta na ahụ ka enwee ike ibido yuzuo ebe ahụ. So ka m na-ekwe unu na ego ọbụla e nyere maka ihe a na-eme sure na eyuzu maka ihe eji eme. Anyị nwawa ụmụ nwaanyị awa ọma mma anyị na-eme party this year September the 21st 2019. Anyị na-akpọ ndị Igbo niile ka ha zuo ezu bịa nye kwadoro anyị na party anyị na-eme. Ewerekwa m ohere na-ekele ndị bịara anyị kwadoro anyị 4 years ago mgbe anyị mere inauguration iji kwadokwere anyị maka mgbe anyị ego anyị gbara mgbe ahụ si na anyị na-emezi na nwere hospital ebe anyị na-emezi anyị ka na-emekwa arụ ọrụ hospital ahụ. Ugbu a anyị na-achọ ka anyị mepee ka anyị kọmishọn ya na Disemba. So anyị na-akpọkwa ọha na eze ka ha bịa nyere anyị aka maka the equipment a na-azụ iji mee ka the tin wuru ihe nkiri dịkwa ka ihe ndị nọ ala bekee mere. Anyị na-azụ ya, anyị na-eme ya, na-arụ ya, na-eme ya, ọ na-agbaji anyị aka. Anyị sị ka anyị kpọọ ụnụ ndị ọha na eze ndị Igbo bịa nyere anyị aka, bịa nyere aka ndị enyi, ndị ikwu, ndị ibe bịa nyere anyị aka ka anyị mee ya ka ọ wuru ihe nkiri, ka ọ ga-awa onye ọbụla batara na Awamama Hospital ọ mara na mmadụ dị n'obodo ahụ, marakwa na anyị nwere ndị enyi dịka ụnụ bịa nyere anyị aka ka anyị rụchapụ hospital ahụ. Unu na-enye Chineke na ebe ọbụla unu ji wepụta ihe ndị nyere anyị aka. Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Ndị be anyị ndewonu. Ọmụnwawụ eze Amụkama, nwunye eze Amụkama na Awamama. Obi dị m ụtọ ihe ụmụ nwaanyị anyị na-eme. A na-arịọkwana ka Chineke na-akwado anyị niile, na-enye anyị ike ka ebumnobi anyị ji na-eme ihe a ka o rue na njedebe, ka ndị be anyị hụkwana ya ewee mara na ala bekee anyị nọ n'ọwụwụ ihe efu na Chineke na-agọzikwana anyị. Ngọzi ahụ ọ gọziri anyị na-eburu ya ụlọ inyekwara ndị nọ n'ụlọ aka. Unu nwa na-ekekwana na Chineke gọzikwa ụlọ ma gọzie anyị nye anyị ogologo ndụ n'aha Jizọs. Akwalele ka mụ na-ebe ịchụ ụwa mụ ọkwa mụ na Chimusaga ije awele ọkwa ya ka anyị na-ayọ. Anyị chebe echebe anyị naba anaba, anyị chebe echebe anyị naba anaba, ofu obi ka iji eje n'agha. Anyị chebe echebe anyị naba anaba. n'elu ụwa si adị elu ịmara ihe chi ga-abụ amalizirele